Aha m bụ Ezennaya. Gịnị bụ aha gị? Promise. Gịnị bụ aha Igbo gị? Ifunanya. Ịfụnanya, ị makwanụ mma nwaanyị. Daalụ. Ehe, mụ na gị ga-akpa nkata n'asụsụ Igbo naanị nkeji 5. Ọ bụrụ na ị gbakwunye gị bekee, nye gị 10,000. Ọ gaa n'iru. Gaa n'iru. Ka anyị nwalee. Oge gị bidoro ugbu a. Ngwa, jide. Isi onye ebee ka ị bụ, nne m? Abụ m onye Ebonyi Steeti. Ị sị na aha gị bụ? Ifunanya. Steeti bụ n'ihu, steeti bụ Abakaliki. Ikwo. Steeti bụ bekee ya ka m na-ekwu. Oh, Mana m ga-enye gị ohere ọzọ. okay. Onye ebee ka ị bụ? Ebonyi. Ebe na Ebonyi? Ikwo. Ikwo. Gwakene m otu ihe eji mara ndị Ikwo. Ihe eji mara ndị Ikwo bụ na a na-arụ ọrụ ugbo ọfụma ọfụma. N'Ikwo? Ee. A na-arụ ọrụ ugbo ọfụma. Gwa m otu ọdịnala ndị Ikwo ị ma. Na side anyị, ọ bụ ihe a na-akpọ ala igudu. Ọ nwụ ya na-eme gị? Ala igudu. Ee. A na-anọtụ anọtụ nọtụ nọtụ aga. Na-ekwu n'okwu, na-ekwu okwu. Bịa nso, bịa nso. A na-azụ na achọrọ gịnị? Aga mee the this, aga mee ihe ahụ, mana ma eme the dist. Ọ bekee ka isi go. Enye gị ohere ikpeazụ. Ị gụrụ akwụkwọ? Ee. Kedu ebe ị gụdobego? Edego m WAEC. Idego WAEC. Mana ịchọ ịgụ mahadum? Ọ bụrụ for now. Ọ bụrụ for now. Ngwa, isi ike o.